Ego ma nkechi nyere m ahụ ka m ji aga egwu ndị ọma ka bụ egwu ụmụ ikorobịa na ụmụ agbọghọ ji enwe aṅụrị egwu eji eli oke oili ego ma abịakwa ọzọ ego ndị ọma nkechi nyere m ahụ ka m ji aga ka anyị ụwa na ego dị n'ọbara anyị ụmụ ikorobịa gbaa egwu ọbịa sawa ego ma abịakwa ọzọ ego ndị ọma nke Chinyere m ahụ ka nje aga egwu ndị ọma ịma na onyinye chi dị n'iche n'iche ụfọdụ na-azụ afịa ụfọdụ na-alụ ọrụ aka ebe ụfọdụ bụ dọkịta ụfọdụ bụ pastọ ụfọdụ bụ fada ọmụnwa bụ egwu ka nje aga ọ bụ onyinye chi alụ chi m inyego m ya egwu ọma nje nụpụta n'ụwa were ego ụwa nyere ụwa egwu ndị ọma maka ife njikwa nwa bụ okwu na ego dị n'aka alaka m agago m akwụkwọ ekwere ọgwụgwụ amasịrị nsobe afịa ọbịa ekwere ọzụzụ mgbe chi ji kpọọ m enyi m bịa were unu gaba unu chi nyere m aha unu agoziri agozi unu etere mmanụ nke anyị ji eme mma egwu ndị ọma mana ife nna gị ụwa onye ọbụla jide nke ya azọ na nke mmadụ chaa inugokwa onyinye chi dị n'iche n'iche mbọtụ chi kele mmadụ ka California ga-abụ n'ụwa ime kesia mụọ were egwu wenye m n'aka otu ụwa tibe egwu maọbụ mụ na onye na-azọ n'egwu mụ na Chinebe chimụbịa yere m egwu ndị ọma ewuwe chimụwo ọ bịakwa ụwa egwu ndị ọma ọbịa ego onye gbanọkpọkwe n'isi ụfọdụ okolo hip hop were ihe wee na-eli ife ụfọdụ okolo high life nye ka fa ji wee ga n'ihu ma mụ nọ na generation nye ka mụ ji wee kalesịa ọgbara ọfụrụ enyi ọbịakwa ọzọ enyi na bọgụ enyi ọma ego ndị ọma ewo ego ma bịakwa egwu ndị ọma anyị zụrụ ọka eme mmanwụ ụfọdụ na-eti igwe eti ma ndị na-eti igwe nso mụ na fayi nwere ego m ka ike na-ejinia mụ dị ibe onye ọma aka na-alụ egwu dị mma dalụkwa mụdi na-alụ ụlọ n'ịma alụ mụdi ibe jisi ike n'ọlụ nọ ihe eji ike iji aga enelu m ọdọgụ igwe onugbu na anyị achala nji na igwe onugbu dalụ ezi nwanne m ahụ ị na-eme dịka na ijule okeme mmanwụ ka ndị ekenezi oyi m siri na igwe Edo steeti oke isi ọbịa ka eji ka nne n'ụwa ka eji ka aka iji aka n'ọbụ na nweta ojika inugo na akala aka ka nna azọ n'ụwa elenu m aka n'ụwa ka ebute mmadụ bịa ụmụ oyi na Anambra onye ọbụla kwadobe ikpe ego nwabụ ego n'ọdụ ụzọ ụmụnne bịa gbara ọgụzụ ụka mmịabịa gbalụrụ m ego a egwu ndị ọma ije ka ijenu ngwanụ chọmani ya ngwanụ chọmani ya enyi abịa ngwanụ oyi iba ego anyị na-etile ụlọ n'ọbụ ọnọdụrụ be chi mụ na onye na-ekwe ụwa ka mkpọ ndị na-enyere m aka n'ego ka na-ego chikele ụwa gozie fa ọ ga-egozi fa na ndụ were nwa wa kpọlụ fa ka wee wele akụ na ụba odozoro fa oche ọsọ ndị Igbo ọbata obi ya Igbo ezi nwanne m ọganiru ka a ga-enwe n'ụwa ogologo ndụ gị narụ isi ike
ayọtala n'Igbo land onye ka m eze ego na anointed pillar ọ ga-ala maka mma mmachi gozila gozi ibe igwe dọka m ya emọgọdị eji enweba tepụrụ mmanwụ dalụ ọlụ na ọ ga-adịle gị mma igwe ndị Igbo na South Africa wele ekene gam igwe do na ụwa ezi nwanne m ọgaza ezi nwanne ka nna m onye buchi masị ya ume dike na ọha dịle gị mma ọganigwe fanda ezi nwanne ọha dịle gị mma ume odogwu kanale na m igwe arọ anụ ozi yiwọba mbele nwanne ọha dịle gị mma jiwe ọchị ma amala dike na ịma me mma kanna wa ntaja abụọ ka ndị ekene zọghị mụọ ọgamụọ na ịga dị mma onye nna igwe atiku odogwu ọkụ mefu na ochi na nwata nwanne m seliki nzọ nzọ nwanne m adama ụwa ka isere ezi nwanne m bịa dike na izobele chinose nwanne m na ịdị na ọganigwe oyimụ chinose akụ na ịmị ya anyị agawa nụọ n'ime ọganigwe mmadụ ka anyị na-akpọ onye mụ mmiri lụlụgo n'ịdị n'ọganigwe dalụ ọbịa chibu ụzọ nwa igwe eze utobio ezoghị n'ịghadị mma ka anyị ji anụ na mkpọ ka m zute nwa dị ala mụọ onye mụ ụgwọ nna bụ chi ya nna bụ enyi ya na ike na ọya adịghị gị mma nwadị ala ama echi adịlị ahụ dalụ ọlụ na ọ ga-adịlị gị mma ewo ego m abịakwa ọzọ ego ndị ọma nke chinyere m ka njaga ego ndị ọma anyị kwukwere okwu a na mbụ si na ọ bụ onyinye chi ka anyị ji aga ahụ anyị ejekwa nke mmadụ aga anyị na ya Chukwu bụ ka onye anyị ụka anyị na akara aka nke anyị ewo ego m abịakwa ọzọ ego ndị ọma nke chinyere m ka njaga ego ndị ọma ego ndị ọma onye na Anambra bịa n'ụgbọala ego ndị ọma echinyela n'ihe ka anyị aga ego ndị ọma Ọnịcha do bịa n'ụgbọala ego ndị ọma enwechimụọ ọnaba ego ndị ọma mkpọ niile bịa n'ụgbọala ego ndị ọma nke chinyela n'ihe ka anyị aga ego ndị ọma ngwanụ anyị jenu ngwanụ omenu chọba ya aha anyị jenu ngwanụ anyị jenu kere oyi ya maka onye nna na mkpọ westa ị na-ebu ajọ ọgụ mana ọgụ na-enye gị ego mebụla ebo niile ya ebulodogwu nwa chi na-emela ọgọ na-alụ onugwu udo ka anyị jikwa eme mma ịgadị onyeọma ego m anaba agụlụ ka nna na ka nje ekene ndị mela ọgọ na agụlụ a eze oyi dube m nwaọnụ ọra na alụ dube m n'imame ọkpala eze bụ eze dike na ọ ga-adịrị gị mma dube ezi nwanne chi dube eze m ọgọ na agụlụ dalalụ na ọ ga-adịrị gị mma onye ọma asị m kene nwanne ya adaeze princess nwanyị ọma achala ugo nwanyị ogochala aja dị eju alụ nkechi nyere m ụka na akpọ nkechi nwe ọra dalụ ọlụ na ọ ga-adịrị gị mma nkechi ya princess n'imame
Princess na Spain adamma na ọ ga-adịrị gị mma ilute Germany ebe afọ ka ị na-eme mma onye ọcha Nkechi nyere ka nna akpọ ada alụ ego ka anyị ji ekele ụmụ Igbo niile ndị na-eme ọfụma ndị na-agba mbọ ka oge esi adịlefa mma ọkụ na ikenụ akala aka gị na ọbụ ego ọkụ anyụ anyụ aka Chukwu na enyi ya alụ aka Chukwu na ọdị n'ọrụ ezi nwanne m na ndị ọka izi abịa ka ikene Chukwu ndị ọma kele aka n'ụwa anyị ga-emezigo imenụ ka isi gbuo ego m abịa bụ ọzọ ego ndị Nkechi nyelu ọma ego ndị ọma o mere eme ya bụ egwu ndị Igbo ife dị iche na egbe na egbe mana anyị na-agwa ụzụ na-amara akpụ egbe ya na egbe ya n'ọdụ ọgwa ya ọfụma ọbịa ezi nwanne m nataba Ugochi nyere nwata bụ dike na-eche dike alụọ nwanne m ọlado niile ya ọlado na ndọ nwachukwu nyere ike n'aka alụọ were ike na ọ ga-adịrị gị mma n'isobere tie abịa ego m abịakwa ọzọ ego ndị ọma Nkechi nyere ọma ka m ji aga ego ndị ọma ịma na ego bụ Onyechi ka eji aga igwe onugbu ime n'ime abịa na ego m abịakwa ọzọ ego ndị ọma Nkechi nyere ọma ka m ji aga ego ndị ọma anyị ebole gbanabanụ anyị na-aba abata ete na mmadụ ka ejide aba nlụta abata ete mkpọrọ ya aka mụọ ụdọbụ ụdọ niile ya ụdọbụla ikodogbu ezi nwa afọ abata ete da n'ọnụ na ọ ga-adịrị gị mma amelia ma isi abata ete anyị abanye ibite dunu mmadụ ka ndị da ibite dunu okota ibite iti ikote bụ ọba anya ọchịagha na n'ibite dunu alụọ nwa mere ọgọ na ịgama asị m ife mere gị ife mere ndị otu gị nene mmadụ ogo ọga m ochie odi abe ọbata obi ya ọbata ibite na onye ọma dike na ọ ga-adịrị gị mma aja na yọngụ na ebe Lagos steeti ka anyị na-aga elute na yọngụ ka mpọ na-eze ọyị mụọ maka ibiye onye ọma na na-ebitere alụọ nwachi gozila gozi ife na-emela gbatụle onye na ọ bụ chi ga-agwa ogwe ya alụọ nwaka ibie n'elu ụwa oge na ibiara n'ụkwụ ọnụ mgbe mebela mala odogwu onye m nwaka ibiye dalụ na ọ ga-adịrị gị mma ego m abịakwa ọzọ ego ndị ọma Nkechi nyere ọma ego ndị ọma ego a bụ ego Onyechi ebueli oche ebueli ọnọdụ etiri m ego ogene ụmụ ụwa tibe ogene weli werapụ ogene banye ebili ka anyị na-etizi ndị mmadụ akarịa n'ebili anyị adapụgo ebili anyị nọzi na generation ka anyị na-abịazi nwoke gbala egwu nwaanyị gbala egwu Hausa nọ n'egwu Yoruba nọ n'egwu world wide n'ọbịa ka anyị na-apịa ụnyaka bụ ego m oseribe ụnyaka bụ ego m oseribe ụnyaka bụ ego m oseribe ka anyị banye Delta steeti lote Delta ezi nwanne ka na-akpọ na Delta ya ka m Stephen J ọnwa naanị okwe dike na ọ ga-adịrị gị mma ọnwa oyoko ọnwa tibe dalo mmadụ ka eji ka onye nwe mmadụ aga onye nwere ego mmadụ ka eji aga n'ụwa ọnwa ọga m Stephen J dalo ife imelụ mụọ n'ọbụ Chukwu ga-akwụgwụ ya ebe ịchọla dị mma mụ na nke gị gawa osimiri
alụkwara ube dike nọ na-eche dike n'ama ka anyị na-aba ọkala akwụ ịbara ama ọkala abụọ ejeke na-eze ọyị mụ igwe nkeli igwe mabụla okwe alụlụ na ọ ga-adịlị gị mma nwa chinyelu ugo na nwa chichile eze dalụ olu na ọ ga-adịlị gị mma eze ọmọgọ dike na ị ga-adị mma ego ndị ọma enwere chi mụ na ego ma abata ọzọ ego ndị ọma ego ma abata ọzọ ego ndị ọma mụdịbe nwanne m na-eso na ndị ọma ego ndị ọma ego ma abata ọzọ ego ndị ọma ime ụlọ nwanne m na-eso na ndị ọma ego ndị ọma abịa onye jiko jika onye jiko ji aba mba onye jiko ji eme ọzọ egwu m ka njika n'ọbịa ka njaba mba mụ na onye na-ekwu na mụ na chi m na-ekwu n'ụwa anyị wee na-ekene Chief Morocco Aneke Maruka Gọvanọ Anambra State Imam Chapter ngwanu kaijenu ngwanu chomaniya choya weluweya aha ngwanu kaijenu ngwanu chobaya oi ego ma bịa ọzọ ego ndị ọma etinyela m ego ndị ọma ego ma bịakwa ọzọ ego ndị ọma ka ndị ọba Ọnịcha do ka ndị ekene ndị chinyere ego ike m mazeli onye nwe ego ezi nwa afọ na ndị Ọnịcha danụ ahụ afam ọgwụ otu kpureshika nwa mụrụ nwa mụta nwa bụ anya afam ite bụrụ kpanne ya gaba bụ ndị nwe egwerika afam ọgwụ otu dalụ ife mere ọhịa m ndị eji ego emalụ n'ụwa maka nna bọzi ahụ bọọlụ ụgbọ ọgụ onye ọma na Asaba Delta steeti oke iseje alụsị ikpuza dalụ ọlụ na ọ ga-adịlị gị mma ogbologbo dogo ife ama n'eze ọyị mụ nke ji ego emalụ n'ebe anyị onye mụledi oke bụ dalụ na isobilio ọnwụzili ike bikolu dị mbara mmago alụgwọ onye nna maka ife onye na-alụ n'ụwa n'ọbịa ka ejem onye bụ egwu m ka eji egwu m ịbata ibite ọkwari anyị nwere ndị nwe egwu ọgọsiri nwanne m enjin Igbo daalụ eze mmiri enwe ilo onye ọma gị na-etili ọrụ ibite niile egwu ahụ daalụ abata Aguleri anyị nwere ndị na-etili anyị egwu ọbaka anyị na-akpọ n'egwu ali nwanne m anyị ga Aguleri daalụ nwamena ọgọ niile ya anwụkwa Nkechi nyere gị ka ijaba eze ọya Emeka dịka enyi ga-adịrị m na mmega ka anyị nawa ọbịa ego ma abịakwa ọzọ ego ndị ọma Nkechi nyere ọma ego ndị ọma ego ndị ọma ego ma abịakwa ọzọ ego ndị ọma Nkechi nyere ọma ego ndị ọma anyị nwanne m ego ma abịakwa ọzọ ego ndị ọma ọkụ n'ike n'izunaba ego ndị ọma ọfọka nwanne m ego ndị ọma gaa gwale ego m n'izu na nkalịsị Eskido nwanne m nwa m na mma eze na ndụ na papa Chibo yodogo dike na ị ga-elele a dogo dike na ị na-ama mbụrụ ọbịa
ezi nwanne m natara mmadụ ka eji ka obedike na-eche dike Douglas Nwonochie onye mmụleri oke bụ na anụ eze ndị Igbo Keys na Malaysia motorcycle import alụlụ n'isobili eze ndị Igbo bịa igwe mma okolobịa Pamela Ogono Abuja ka ịdị mezi ọnọdụ obodo oyibo ka ibi ebi dike na ihe ga-adị mma Douglas Nwonochie gị na chi gị iseje nke imela anyị ka anyị na nwelele ahụ ego madala n'ụgbọ ego ndị ọma nke Chinyere ọma ego ndị ọma ego ma abịakwa ọzọ ego ndị ọma nke Chinyere ọma ego ndị ọma anyị wee na-ekele ezi nwanne anyị nke na-emela anyị ọgụ Chief Mike Nwakalọ omelọra ndị Igbo niile omelọra oyi na ọmambala dalụ ahụ Chief Mike Nwakalọ odogwu igirige mmiri na-ejere ụba nwanne m na ị ga-adị ife mmene gị ojije gbune gị mụ na-egbune gị Mike Nwakalọ dịka na ị ga-adị mma onye ọcha ife mene eze ọyị m ọchị Crescent dike na isobili oke osisi na bụ okwu Pamela Ogono na ịdị mma alụgwa ebo dike ya na-eche dike ebe agụ na-eche abụọ dike na iso dị mma okosisi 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 wedike bụ dike mbọsọ ọgụ achọwa dike gịnị ka nna chọrọ m kegbue ụfọdụ eweli polisi emesịa na ọ bụ na nkịtị ọgbatụle enyi bụ onye mma ụfọdụ ewele accident bịa ka egwu enu dike n'ike ka ọ bụ na dike nọrọzi ndụ agbasi elu na chi ijulia uwe dike nya na-eche dike n'ama mmadụ ka eji ga aka ego m ka njega gịtinye m ka